biko no ndị a ndị ụmụ akpụ unu bụ ndị Igbo kedu ife ndị ụmụ akpụ bụrụ n'Igbo ụmụ akpụ na-eli ego eche na ụmụ akpụ ndị na-emesi ife ike anaghị atụrụ ka anyị mee keshọn n'obi dị ha ọcha unu na-edezi obodo mana kedu ụmụ akpụ nọzi obodo wee na-ekili kedu ka usi nọzi mana ụmụ akpụ unu nọzikwu ya asụsụ Igbo wee na-ana ana ọ karịrị unu gbọ ụmụ akpụ enwere okwu nji n'aka unu nọzikwu ya asụsụ Igbo wee na-ana ana ọ dị anwụzi ma ọ na-anwụ nụ adị m anụ ka ụmụaka ya ada asụ Igbo anyị nwa bụkwa ndị ọka anyị na-asụ Igbo anyị ada asụ Igbo akọrọ mmiri ụmụaka anyị na-eje na-edekwu ede Atlanta Igbo School ọ dị otu a na-akpọ Igbo Unite ebe fa na-agbakọ wee na-amala onwe mana ana m ege ntị bụgoro ndị ikenye anyị adịghị asụ Igbo ọfụma oyibo na nke ibe kwuru ịkpachapụrụ anya ọ ife anyị na-eme bụ ife masịrị m maka a na-asụ Igbo achọrọ ka akpachapụrụ anya maka o nwere ndị nna afụ asị achọrọ nka ntị alụọ gị maka o tekigo taịm iji wee na-akọ ọlụ m biko ndị ụmụ akpụ biko ana m ayọ unu maka ọrịa unu n'aka ka ndị ụmụaka anyị na-anụ Igbo anyị nwebụ ndị okenye anyị na-asụ Igbo ka anyị sụọ Igbo kpakpali Igbo akụrọ mmiri ọkụ ọ bụ biko ana m ekenekwa unu biko nụ Igbo ọ bịala ọfụ unu n'Igbo ọ gịnị ka o ji achọzi anyị arụ ọ maka na asụsụ Igbo bụ asụsụ anyị ọ dị nnukwu mkpa biko daalụnụ ndị ụmụ akpụ daalụnụ abụ m Amalinze JJ Azị ana m ewelite asụsụ na omenala Igbo ndewonu idebe anyị ndị ụmụ akpụ ndị be anyị ndị mụ na ha kpara ụbụbọ ugbu a bụ ndị ụmụ akpụ ndị Igbo nya bụ ụmụ nwaanyị ndị Igbo mkpọrọ ụmụ akpụ Atlanta maka ebe ụmụ nwaanyị nọkọ a na-akpọ ha ndị ụmụ akpụ wee na-ajụ ha ihe gbasara asụsụ Igbo ha wee kọwara m ihe ha kọwara wee na-ayọkwa ndị ọzọ na-ege ntị biko ka unu gbaa mbọ tinye aka hụ na ụmụ anyị na-asụ Igbo na anyị nwabụkwu ndị ikenye na-asụkwa Igbo atụkụghị mmiri biko ana m ekelekwa unu ndewonu rikwanụ abụ m Amalinze JJ Azị na-esonyekwanụ m na YouTube, Facebook, Instagram ebe a ka m na-agba afa n'asụsụ Igbo ndewo